Okotoro unu anụgokwa ọtọ na-efegharị n'ihu akwụkwọ. Ekechabekwa na ọtọ nke a na-eke. Onye ọzọ wee burukwa mgbarị ọtọ ya wee pụta n'ihu akwụkwọ, wee sị ụmụ ụwa famegịnị fanyere ya aka ka a tụsasị ya mgbarị ọtọ anụnwa. Na ebe ọ nọkwa wee ka njọ bụ n'ọkwọ na ọtọ eze nwaanyị, eze nwaanyị na-alụ ọrụ ime mmụọ bụ ife ebupụtazikwara ọtọ ya na nke ikpeazụ anụnwa. Wee sịkwa ka nkọrọ unu na afụnubekwa m ụdịka ọtọ nke a na ịfụ ka ọhụ nke a si acha. Ee, o wee na-acha mmemme, wee na-egbuke gbegbegbegbe, wee na-asị ọ ntu a ka ọtọ ndị eze nwaanyị si acha, ka ọ nọọ ntu a ka ọhụ si acha, ka ọhụ mmadụ ncha na-acha ntu a, maka amakwana na nke m esighị etu acha, ka ọ nọọ ntu a ka nke eze nwaanyị nwa si acha, wee na-acha mmemme. Ọ ntu a ka otu ndị na-alụ ọrụ ime mmụọ, otu ndị eze nwaanyị, ọ ntu a ka ọhụ fa na-si acha. E wee na-akọwa na ya bụ eze nwaanyị ọtụ ya na-efegharị n'ihu akwụkwọ. Ka nkọkwara unu ka o si wee mee na anọkwụ m ebe o mere ife nnukwu ka m na-akọ. E wee sị na o nwere otu nwoke eze nwaanyị na-alụrụ ọrụ ime mmụọ, na ife ọ na-eme bụ ọ nalụ nwoke ego o ya ejelụrụ ọrụ ime mmụọ, osekwuo ọtọ ya nụ nya ọlụa nke mmụọ, ọlụkwuo nke enu ahụ. Nya ọ na-alụzi ụzọ ọrụ na-abụ ọlụa nke ime mmụọ, ọlụa nke ime enu ahụ. N'ọgwụ ya ka ọ na-ana nwoke ego wee na-alụrụ ya ọrụ ime mmụọ. Ọlụcha, osendị alụ nwoke mgbarị ọtọ ya ebe o dina n'enu bed, were aka na-achị onwe ya n'ahụ. O nwekwara egwu o tiri na ya bụ ife, ọsị na "I love you, I love you, darị." Ọ na-ehu onwe ya aka wee huru gbadata n'ọhụ ya. Ọ gbakwa ọtọ, wepụ ife oyi n'ahụ. O boghe nya nwe ka o si ajaghie nke a ka Flavour na-agụ jaghie jachie jaghie. O boghe ọhụ ya, ee, ife nwa wee na-acha mmemme. Ọ dị ka ọ na o boghetaghị ya ọfụma nụ, mana ife ada ụzọ na-abụ na-enwere nke ebe a na-adụ ka ejuna, wee nwezie nke ime ọhụ. O boghe nke ebe ahụ na-adụ ka ejuna, nke ahụ na-acha nnọọ ọfụma. O boghezie nke ime ọhụ ahụ ya, o wee na-etizi gbara gbara nya ka amụma na-egbe igwe. Ntu a ka ime ọhụ ya si wee na-eti, ọ na-eti korikori ka ee amakwa m afụnubekwa m ọtọ na-acha ntu a wee na-acha mmemme ntu a ka o si wee na-abọ ihe. E wee na-akọwa na ya bụ nwoke ọ lụrụ ọrụ ime mmụọ, na ife ọ lụrụ nwoke agaghị aga ọdụka ọgwụ o ji wee jide nwoke na ofogwa nwoke n'anya. Nwoke wee bịa wee sị eze nwaanyị na enyechi ya kwu ya ego ọrụ ọrụ ya, na ife ọrụ ọrụ ya agaghị aga. Eze nwaanyị wee kwechiri, wee sị na onye eweta ego ama na eze nwaanyị ọ na-ekwechirizi ọmahụ na ọsendịrị nwoke ọtọ n'ọkwa ya bụ iwe nwoke. Nwoke wee were ọtọ wee fechaa n'ihu akwụkwọ. Ọtọ eze nwaanyị wee na-efegharịzikwana na nke ikpeazụ. Eze nwaanyị na-alụ ọrụ ime mmụọ, na-alụ ọrụ enu ahụ, ọ na-ese ndeziri nwoke ọtọ ya, asị na ọ bụ spiritual husband nwoke, ka ọ nọọ ka nwoke wee fụ ọtọ ya wee nụrụ ya, ka ọ nọọ ka ebe n'ime ọhụ ya ahụ, ebe ahụ ka o tinyere ọgwụ o ji wee na-anata nwoke ego o ji arụrụ ya ọrụ, o ji wee na-ese ndịrị ya ọhụ ya. Ebe ahụ ka ọtụmọkpọ nke ya dị, ebe ahụ ka oke ite ya dị na osendị ha kwa nara onya ịfụtị ha kwa ya otu weta 50,000 iweta, otu weta 500,000 iweta, otu weta 1 million iweta. Oduzie ka ọgwụ nke nwoke foziri ya n'anya. Ọtọ nwa na-etendịrị nwoke ọtọ ọdị ahụ ka ọ na ọchọ like ọdị ya bụ ọtọ, ka ọ na ọtọ agwụgwe ya ike ji etendịrị ya. O wee bupụta ọtọ eze nwaanyị wee fetaa n'ihu akwụkwọ tie onye ọbụla kewe enenekwọrọ na ọ bụrụ na m eneneghị na m ayawa akọwara ụnụ kwa ọtọ eze nwaanyị n'ọkwa ọtọ eze nwaanyị na-egwuzikwa okotorigbo aka na-ekekwa nke nwaanyị ụmụ uchu ka nwaanyị ife nwa nwaanyị nọkwa na-ebe akwa n'ihu akwụkwọ na onye ọbụla jikwa ọtọ ya na phone na ya fichakwa ya, na ọ bụkwa na unu efichaghị ya, amakwa m ife ọ tịrị ya eme ndị efichaghị m. Ebe nye na nwoke na-agbarịta ntụrụgede egwu ọlakịrịpụtụ kịta anụ nwa eze nwaanyị eburugokwa nke ya pụta. Mana eze nwaanyị onwekwo nwoke ya na ya na gbokwo nwekwo nwoke na-ala ya n'ọkwa ya ji aka ya nnọọ andị nyanwa adịghọ ka ndị lele maka ọhụnyekwa aka n'ime ọhụ ya. Ife ọ na-eme bụ nnọọ oboghee ya, obochie, ọnyaghee ya, ọnyachie ọnya ife a ka ọ nọ na-alụ. Ohuru aka ya gbagoro, ohuru aka ya gbada, ohuru aka ya gbagoro, ọnyaghee nke a dịka ejuna, ọnyachie, oboghezie nke ime ebe nwoke ya etinye amụ. Ọ dịka nwoke a dịkwa ka spiritual wife ya, ka spiritual husband ya kafa na-emezi nke ime mmụọ, hapụzie nke enu alụ. Wee sị ka m bịa wetakwara unu nọ nke na-afịa bi ma wetara unu ka unu fụ, ka unu marụkwa na eze nwaanyị nwa ọ bụrụ na unu ya eje ebe ahụ ka ọ rụọra unu ọrụ ime mmụọ, rụkwara unu ọrụ elu ahụ. Eze nwaanyị na-arụkwa ọrụ ime mmụọ, na-alụ enu ọrụ enu ahụ nke ị chọzikwa ọ lụọra unu ọgụ nwa, ichuzikwa nke ị chọrọ. Ekenekwa m unu n'ọkwa ka ọ ha n'ọnụ. Daalụkwanụ.